Ezumezu ezi nwa Anedo, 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 ezumezu ezi nwa Anedo. Mmụọ mkpọrọ ofu ugboro haza m ugboro asaa, ekene m ọnụ. Ndị mmiri ekene m ọnụ. Ọla niile nọ na mmiri na m ekene zuo ọnụ. Eze nwoke na eze nwaanyị nọ na mmiri na m ekene. Otu dada na otu ejima na m ekene. Otu ọgbanje na otu iyi uwe ekene m ọnụ. Okoro na agba nọ na mmiri ekene m ọnụ. Ụmụada nọ na mmiri ekene m ọnụ. Ndị inyom nọ na mmiri ekene m ọnụ. Ndị ichie nọ na mmiri ekene zuo m ọnụ. Ndị iyi uwe ekenekwe m ọnụ. Dọkịta na nọọsụ nọ na mmiri ekene m ọnụ. Ndị polisi na amị nọ na mmiri ekene m ọnụ. Ndị lọya nọ na mmiri ekene m ọnụ. Ndị injinia nọ na mmiri ekene m ọnụ. Ọra mmụọ niile nọ na mmiri ekene zuo m ọnụ. Nne nwaanyị osimiri na m ekene gị. Ọ mụ ichie nọ nso na-ekwube ezi nwa Anedo, aka ji ọfọ ogwuru udo na. Ọ mmụọ nọ n'iru n'ụbọchị taata bụ ahịa nkwa na anyị abịakwana ka anyị si abịa. Nọ na-akwụkwọ n'ife ntị na-ata agwụ nọ na-akwụkwọ na-ezu ike. Taata bụ nkwọ saraka, nkwa anyị ji eme saraka ndị mmiri. Nọ n'iru ụnụ bụ ndị mmiri ka anyị nọ n'ụbọchị taata. Ekene ka anyị ji wee bịa, anyị na-ekene ụnụ maka ndụ, maka arụ ike, maka adịmmma, maka ihe ọma niile nke ụnụ ji agọzi anyị. Na mụ uchi nọ nso bịa n'iru ụnụ n'ụbọchị taata. Anyị bịakwa ka anyị si abịa, ana m ehunyere ụnụ aja saraka taata. N'isi m, n'isi ezinụlọ m, n'isi ụmụ obi ezumezu ezi nwa Anedo niile, n'isi nwoke n'isi nwaanyị bụ ndị nọ n'obi anyị na ezumezu anyị were eze na anwụ ezelu mmiri. N'isi nwoke n'isi nwaanyị bụ ndị na-ayọ amara na ngọzi dị iche iche n'obi anyị. N'isi nwoke n'isi nwaanyị bụ ndị na-eso esila anyị na month of December rituals. N'isi nwoke n'isi nwaanyị bụ ndị niile na-esonyere anyị na aja saraka n'ụbọchị taata. Ndị a ngọpụtasịrị ọ na-afafa, agọpụtasịgo m afafa. Ụnụ anụrụgo na ndị nwoke na ndị nwaanyị, ndị amụ na eke, ndị amụ na ode, ndị amụ na afa, ndị amụ na nkwọ. Ma na m bụ efere n'aka, efere m bụ n'aka na ọjị dị ya, nzu dị ya, edo dị ya, akwa dị ya. Etiekwara m ya shuga bụ ife ụtọ. Anyị jikwa mkpụrụ rice, anyị ji fanta, anyị ji nkwụ ike, anyị ji pawuda eji achọ mma, anyị ji mgbọ isi ọma. Anyị mụnyesịrị kandụl bụ ife ya na anyị sensi bụ mgbọ isi ọma. Anyị jikwa biskit ife ọnụ na-eri ya na ọpụpa. Anyị jikwa zobo, anyị jikwa ihe ndị ọzọ dị iche iche ma anụ anyị na-egburu ụnụ taata. Ihe ndị a ka anyị ji wee bịa n'iru ụnụ taata, wee na-ayọ amara na ngọzi n'isi nwoke na n'isi nwaanyị, na-agbakwa ezumezu mmụọ niile nọ n'obi a. Mmụọ niile nọ n'obi a, n'obi ezumezu ezi nwa Anedo, ana m akpọkwa ụnụ. Ana m akpọkwa ogwuru udo, ogwu nne nwaanyị, nnukwu nwaanyị ekene ngọ, nnukwu nwaanyị bi na Chaleko. Ọmụma asancha dị na nwaanyị ekenekwa ngọ. Ana m akpọkwa ngene, ana m akpọkwa akpụ ọkalete, agbụ bi na mmiri ekene ya ngọ. Ana m akpọkwa ngwu, ọ na-awa ọsọchi nwoke ọgbakwulu ngwu. Ana m akpọkwa akparị ọmụmụ, ọ na-akwa n'ọsọchi nwaanyị ọgbakwulu akparị. Ana m akpọkwa ụkpaka, ụkpaka ogwuru udo, ụkpaka gbawulu enyi. Na-akpọkwa ezumezu agwụ m, ezumezu arụ bi n'agụ m. Ana m akpọkwa ụlọ asị. Doonụ ndị mkpọrọ ha gbozie ibefa na ụnụ juru eju bara abarụ. Ndị mkpọrọ ha gbọọ ibefa ọnụnụ ha were erikọ were alụ ọrụ ọma n'obi a. Asị m ndọnụ ka ụnụ malitewe, ka ụnụ senite. Were kịta na akụrụngwa ụnụ ji alụ ọrụ ebube na ọrụ ọma dị iche iche ka ụnụ bịa rụwa ọrụ n'isi nwoke n'isi nwaanyị bụ ndị niile ngụrụ afafa n'iru ụnụ n'ụbọchị taata. Ndị niile kọntributu na anya ọsara aka nke anyị na-eme n'ụbọchị taata. Ndị wetara nke a na nke ọzọ. Ana m echeta ha n'iru ụnụ n'ụbọchị taa wee na-asị ụnụ biko ka ụnụ gbuoro nwoke gbuoro nwaanyị ọchịchị obi ya. Mkpa dịrị anụ, mkpa dị iche iche ndị mmadụ bụ wee bịa na saraka taata ka mmụọ bụ chi na nsọ bụ ezi nwa Anedo bụ wee bịa n'iru ụnụ wee na-asị biko ka ụnụ gbuo ọgụ ma gbuo okwu anụ na arụsị a na ihe ndị anụ nwaanyị chere ụnụ n'iru n'ụbọchị taata. Na ya agbarakwa n'aka wee bịa na anaghị agba aka akpọ mmụọ iro. Anyị ji ife wee bịa wee na-asị ụnụ biko ka ụnụ nalụ ma mezuola anyị ọchịchị obi anyị, mezuola ụnụ nwoke, mezuo ụnụ nwaanyị, ndị niile na-esonyere anyị na aja saraka taata ọchịchị obi ha. Wee na-asịkwa ụnụ biko nnekwa na ụmụ obi ezumezu ezi nwa Anedo niile, ndị ahụ ife ọma anyị na-adị mma, ndị ahụ ji eziokwu na ezi obi were eso, asị m biko ka ụnụ gọzie fa, gọzienụ nwoke, gọzienụ nwaanyị. Ndị mkpa ego dụrụ, asị m biko ka ụnụ gbuo fa ụzọ ego. Nekwa 2025 ka ọ na ha abịa na nchịkọ. Asị m ụnụ biko ka ụnụ kwala anyị ezi n'ahụ 2026 na-abịa. Ife niile ụmụ obi ezumezu ezi nwa Anedo na ndị niile na-eso ya na saraka taata, ihe niile ha enwere ike mezu n'ahọ ndị gara aga ka ha mezuo ya n'ahọ ndị na-abịanụ. Asị m na onye na-alụtabere ụnọ ya alụta ụnọ.
onye ụzọ akpọchiri akpọchi ka ụzọ akpọghesịa, onye na-agbabara moto na-enwetabere ihe ọma eji ebi ụwa, eji ebi ndụ, ka ihe ọma ndị a niile zuo onye ahụ n'ime ahọ ndị na-abịa abịa, n'ime ahọ 2026 na-abịa. Ana m asị unu biko ka unu nnabata sara ka anyị na-eme n'ụbọchị taata, sara ka eji egbu ụzọ, sara ka eji anata mmụọ ife ọma, wee na-asị unu biko ka unu gbuoro nwoke ọgụ, gbuoro nwaanyị okwu ọnụ. Mba niile nwoke ji wee bịa na Saraka taata, mba niile nwaanyị ji wee bịa na Saraka taata, asị m biko ka unu gbuoro fee ya. Na ife nkịta jikwa na-eso anya onye afọ ukwu na ọnyụ anya ọ ya agba agba. Ife mmadụ jikwa na-eso mmụọ bụ n'ọkwa n'ọnụ, bụ ndị wohu mmụọ na nnụ mmụọ na-akwala anyị ụzọ, bụ ndị na-eme ka njem anyị n'ụwa adụla anyị mfe. Biko wee na-asị ọnụ ka ara bụ ndị niile gbakwutere ụnụ na Saraka taata, ka ụnụ gọzie fa. Ekwu na ngọzi ụnụ bụ osimiri na ọ da ata ata, ọ da agwụ agwụ. Biko na-awata na aja niile anyị ji wee bịa n'iru ụnụ taata. A sị m ụnụ ka unu nye ndị na-achọ ego, nyenụ ha ego, nyenụ nwoke ego, nyenụ nwaanyị ego, baanụ nwoke ọgaranya, baanụ nwaanyị ọgaranya, bụ ndị niile na-esonyere anyị na Saraka taata, bụ ndị niile nọ n'okpuru n'obi ezumezu ezi nwa ya na-edo, were ezere anwụ, ezere mmiri, were ezere ajọ ife. Asị m biko ka unu gọzie fa. Ụmụ nwaanyị ndị na-achọkwanụ ndị, asị m biko ka unu gbuwere ha ụzọ anụmdi. Na mụnwa bụ Chinonso na-ekwukwa sị, ihe ọbụla bụ ife ji nwaanyị, nwata nwaanyị topụtara ịnụ di, anụ ụdị, biko ọwụ mmụọ bụ ọwụ mmadụ bụ, biko na taata anụnwa ka anụ mechara Saraka anụ na ya bụ ihe ahụ ji onye anụ ọ ga-ahapụ ya na onye ahụ ga-anụ di, ya bụ nwata nwaanyị ga-anụ di. Agbọ ya ekere nwa mgbere na anyị atọ ya taata, anyị abịa ka anyị si abịa. Ọkwa na aja ka eji anapụta mmụọ ife dị mma, aja ka eji asụfu ụzọ, aja ka eji egbu ọgụ, aja ka eji akwụ ụgwọ eji ife ọma wee mee n'isi ụmụ nwaanyị ndị na-achọ di, ndị rejista na Saraka taata, ndị kọntributu na Saraka taata, wee na-ayọ maka mmepe ụzọ, marital settlement. Ana m ayọ ọnụ bụ ọra mmụọ nọ n'obi ezumezu ezi nwa ya na-edosi. Biko ka unu gọzie ụmụ nwaanyị niile bụ ndị na-achọ di, ndị na-enwe so much disappointment na relationship. Disappointment ya niile ka m na-ebute n'iru ụnụ taata, si biko ka o bee ka emechara Saraka taata anụnwa. Asị m ka ụzọ ka o gbuo esi alụfa. Ọ ya obi fa na-eru March na 2026 na-abịa, ka a na-anụ bells of marriage, ka a na-emekwa na anyị invite si anyị bịa n'ife ọma emewena n'ọkwa n'ihe m na-ekwu okwu ya. Bụka na eme onye ka emere ibe obi adị ya mma. Nwata nwaanyị topụtara oge ịnụ dị, biko ka o ji ije dị. Onye ọbụla bụ onye na-esonyere anyị na Nkwo Saraka anyị na-eme n'obi a, na-esonyesịla anyị n'ihe ndị anyị na-eme na ụmụ obi ezumezu ezi nwa ya na-edo niile, ekwu na onwe onye akụla ụta ife dị mma. Ụmụ nwaanyị ndị na-achọ dị, biko ka unu nye ha di. Ndị na-achọkwa na ego, biko ka unu nye ha ego, gbuwere ha ụzọ na biznes. O nwere ndị ekechiri iru afịafe ekechi, mee na onye ọpụọ na shọpụ enwere ihe a na-azụ, onye ọkpọsa afịa nọrọ na-egbu ijiji. Ọ bụrụkwana ihe anyị chọrọ achọ. Asị m unu bụ ezumezu ọla mmụọ nọ n'obi a, biko ka unu gbuo ọgụ, gbuo okwu ọnụ n'isi ndị dị otu a. Asị m onye kpọsa ka o lepụ. A na-conclude business deals, onye kpọsa o lepụ. Asị yes na agbasa na elepụ. Ndị nọ intori estate, ndị gbasasịla ana, ndị gbasasịla ụlọ a na-ele ele, ndị gbasasịla afịa na shop, ndị gbasasịla afịa nke na nke ọzọ. Asị m unu biko tie n'aka ka afịa niile anụnwa ka ọ gazie, maka na agbasa lepụ na ọkwa ya na biznes na-aga n'ihu. Agbasa elepụ na ọnwekwa n'otu ọzọ mmadụ esi were enweta ego, were egbo mkpa dị ya. Mana asị m na ego na ya na-enye ya bụrụkwa ego eji ego nri ọnụ, nọọ ego eji emepụta ife afụla anya, ego eji eme ọka nga eme odogwu, nọ ihe na-ekwu okwu ya. Asị m biko gọzie na nwoke, gọzie na nwaanyị, ka ara bụ ndị niile na-esonyere na ya Saraka taata. Ekwu nsị na ha ya enwe testimony, gbeesịa na ụzọ ego, ụzọ anụmdi, ụzọ nwa maka ndị na-achọ nwa, ndị na-achọ nwa nwoke, ndị na-achọ nwa nwa. Asị m biko ka ha kuru nwa bụ nke ha, ka ụzọ ife ọma gbeesịa alụfa. Asị m ndị ekele agbụ n'ụzọ abụ n'ụzọ, mana mmụọ mana mmadụ taata anụnwa ka agbụ akerefa ka ọ tọghịsịa, ka a nwere onwe fa. Ndị ọchụ gbara, biko ka ụnụ sacha ha ọchụ, n'ọkwanụ ndị mmiri ka anyị nọ n'iru fa. Biko sachapụsịa na ọchụ gbachiri nwoke iru, ọchụ gbachiri nwaanyị iru, si na aja Saraka anụnwa. Asị m na nekwana ya na anyị tinyekwara ya shuga. Ụnụ fụrụ ka shuga anụ n'efere asị were agbakọta ahụhụ, wee na-asị na otu anụnwa ka nwoke nwaanyị na-esonyere ya na Saraka taata, ife ọma ga-esi wee na-abịarụ ha, ife ọma ga na-abịarụ ha, ife ọṅụ, ife ụtọ, awele ga na-abịarụ fa, ego ga na-abịarụ fa effortlessly.
onye ọgba obere mbọ nwee nnukwu uru nọ ihe na-ekwu okwu ya ọkwana ya ka m ji wee tinye ya ife ụtọ. Biko onye ndụ ya gbagwojuru anya, onye ndụ ya jupụtara n'ife alịrị ka ọ nọ tụgharịarịa ya ka ndụ ya jupụtazie n'ife ụtọ. Akpọmasị mmadụ ka unu wezuga ya n'ebe ndị niile na-eso ya na Saraka tata nọ, n'isi ụmụ obi ezumezu ezi nwa ya na-edo niile. Asị m ka unu wepụrụ ha akpọmasị, wepụ unu fe ife iri uju, ife echeta ebere, ife a na-edi na afọ eju, ka unu wepụrụ fe ya. Ma kpuwefa tubenufu ugo, gbuenufu okpu eze, maka na ekwu na ụmụ obi ezumezu ezi nwa ya na-edo niile ga na-abụ karịsịa n'etiti ụmụ agbọfa, n'etiti ndị ha na ha na-emekọ ofu ife, na ha ya abụọ ka ibe. They shall stand out among the crowd. Asị ya dịrịfa na mma na ha ya akwụdo ka osisi ọjị na-akọ ọgbụ ya. Osisi ọjị adị ezo n'ọfịa, okenye adị ezo n'ilulu. Nye awọfọ na-agụ n'isi ndị niile na-esoyela ya na Nkwọ Saraka tata, n'isi ụmụ obi ezumezu ezi nwa ya na-edo niile, n'isi ndị niile na-esoyela ya na month of December issue anaghị abịa na nchịkọ. Ekwu na ya adịrị ha na mma. Ekwu na ahụ na-abịa bụ 2026 na ya abụ our year of laughter, our year of prosperity, our year of favor, our year of open doors. Nọ ihe anyị na-ekwu okwu wee na-asụ unu biko nke ọnụ nabata ife ụtọ ka anyị na-ekwu okwu ya na ndụ anyị. Ka m na-agụ n'isi fa ka m na-agụkwa n'isi onwe m. Ọkwa na ọbara isi ọbara agụba ọ dụrụ mma opụta Igbo. Ndị anụnwa ọ bụ na ife ọma mere fa ọ bụ na opụta, ma asị m unu bido unu ekwekwana ka ife ọma kọ ha. Asị m unu wepụ disappointment na ndụ ndị niile na-eso ya na Saraka tata. Ekwucha na ọdụ ka esi wee kwu, ekwecha mkpa emeghị eme, ekwu na tata ka ọ na-ebe n'isi ndị niile na-eso ya na Saraka tata. Na nwoke ga-afụ ha n'anya, nwaanyị ga-afụ ha n'anya, nwoke ga-efevọ ha, nwaanyị ga-efevọ ha, ka ọ dị ka nsi wee kwu. Asị m unu biko nkwa akwanụ ka o si wee dụla anyị, ma na chi ya eje chi ya adụ, mana ọnụ bụ ezumezu ọra mmụọ nọ n'obi anọ makwanụ ka o si wee dụla anyị. Ka a labụ nwoke ka a labụ nwaanyị tinyere ife na Saraka anyị na-eme n'ụbọchị tata. Asị m unu ekwekwana ka ọchịchị obi ya ga n'imezunarị ya. Gboo na ọgụ gboo okwu anụ n'isi nwoke na n'isi nwaanyị. Bụpụ na ihe ndado, ihe ọbụla bụ ihe na-adado nwoke na-adado nwaanyị na-eso ya na Saraka n'ụbọchị tata. Asị m unu dupụla anyị uke mmụọ na mmadụ, amosu mmụọ na mmadụ, nkoriko mmụọ na nkoriko mmadụ niile. Asị m unu weta ha aka n'ebe anyị nọ, n'ebe ndị niile na-eso ya na Nkwọ Saraka tata nọ. Na m na-ekwusị na ya na-adịrịfa na mma. Na ọnụ ọbụla kwuru okwu ọjọọ kwugide nwoke ma nwaanyị na-eso ya na Nkwọ Saraka tata, asị m ọnụ ahụ daa ogbi. Ọ ihe m kwuru, ọnụ mmụọ ya agba, ọnụ mmadụ anyị agbaghị. Ekwu nsị na ụmụ obi ezumezu ezi nwa ya na-edo niile na ndị niile na-eso esila ya na aja Saraka, ekwu na ha ga na-abụ ọka ibe, na ọnụ nwoke ga na-ekwu ha mma, ọnụ nwaanyị ga na-ekwuru ha mma. Mana nwoke ma nwaanyị ọbụla, mmụọ maọbụ mmadụ ọbụla tụrụ ha aka ọjọọ, aka ekpọ nwụọ. Nwoke ma nwaanyị ọbụla, mmụọ maọbụ mmadụ ọbụla nnelu nwa obi ezumezu ezi nwa ya na-edo ọbụla anya ọjọọ, maọbụ onye ọbụla na-eso ya na Nkwọ Saraka tata, nwoke ma nwaanyị, mmụọ maọbụ mmadụ ọbụla nelu ha anya ọjọọ, anya agbasịsịa o gwuru gbasịa afọ anya. Nọ ihe anyị na-ekwu okwu wee na-asụ unu biko. Ekwu na ndị niile na-eso ya na Nkwọ Saraka tata, ụmụ obi ezumezu ezi nwa ya na-edo niile, na ha ya anwụ na ndị ọzọ na-anwụ, ha ya efu na ndị ọzọ na-efu. Asị m ọnwụ na-egbu ndị ọzọ ama mgbukwafa, ọnwụ chifa kafa ya anwụ. Na ha ya ebi ndụ mezuo akara ụwa fa. Their life shall never be cut short by the enemy. Wee na-asụ unu biko chekwanụ ha, ọ bụ na mbata ha. Ụmụ obi ezumezu ezi nwa ya na-edo niile, ndị niile na-eso ya na Nkwọ Saraka tata, asị m ọ bụ na mbata ha ka unu chekwa ha. Unu ekwena ka ha zute ife ọjọọ, unu ekwena ka ife mkpọbi okwu zutefa. Ife adịrị ife anya mmiri, ihe gbata na ya achọghị ya na ndụ fa, na biznes fa, n'ihe ọbụla ha na-eme. Biko ka unu gbochidofa, na-asụcharụ ha ọfịa, na-akwarụ ha ụzọ, na aka ha akara ugo, fiwenu ha akwụkwọ ọgaranya, waanụ fe ezi akụ na ụba. Mmụọ ndị nọ n'ezinụzọ asị m unu gbatakwa. Ọfọ na-aga na ya na-eri unu ekpe na ụna ya erikwa ya ekpe. Ezinụzọ nwoke, ezinụzọ nwaanyị, ezinụzọ mmụọ, ezinụzọ mmadụ. Ekwu na ya na-ejere obodo ma na-anara obodo. Ụmụ arọ niile ndị nna alụrụ ọrụ, ma ndị nwoke ma ndị nwaanyị, ụmụ obi ezumezu ezi nwa ya na-edo niile, ndị niile na-eso esila ya na Nkwọ Saraka, asị m na ya na-adịrị ha na mma. Ndị niile na-eso esila ya na monthly ritual anyị, ekwu na ife ọma ga na-emelụ ọnụ. Ya bụ ndị niile a ngọpụtasịrị afụfa na Nkwọ Saraka tata, ekwu nsị na Chidimma ga-adị na awụre ga-ezu oke, ọnwụ ga-ezu oke na ndụ fa. Ife anya mmiri gbata elete, ajọ mmụọ fụrụ ha gbata elete, ajọ mmadụ fụrụ ha gbata elete.
ka ọ gazie ka nsi wee gọ mana eke mana onye mana afọ na nkwọ n'ọma ochie nọ nso okwuru ezi nwa ya na-edo eji m ike nga n'ọnụ nji wee bụrụ dibịa bụrụ aka ji ọfọ mmụọ wee na-ekwusị na otu a ngụrụ ya ka ọ ya dị n'ọnụ mmụọ ya gbagha ọnụ mmadụ ya agbagha nwụchu na ya efuchina na isi aka gha arụ na ọfọ na ochi ise adịghị ka anyị si wee gọ